oge ụfọdụ Chineke na-eji ụbọchị ndị ahụ gbara ọchịchịrị karịsịa na-akwado anyị maka ụbọchị ndị nke dị n'iru, otu a ka o siri dị na ndụ Josef. Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka ebere na amara Chineke bara n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ nraranye site n'aka ụmụnne ya. Ugbu a, ana m arịọ gị na-agbago ume ka ige ntị dịka ị na-eme nke a, ka onye nwe gbago ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe Chineke nwere ezi ebumnobi banyere ya, anyị ga-ahụ isiokwu nke a kpọrọ ụmụnne ya rara ya nye. Ụmụnne ya rara ya nye. Ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 37 malite n'ahịrị nke 12 ruo na nke 26. Jenesis isi 37 malite n'ahịrị nke 12 ruo na nke 26. Na nhazi nke usoro ihe ọmụmụ a, anyị ga-ahụ arịrịọ nke Jekọb, anyị ga-ahụ ebe o mere, anyị ga-ahụ nzaghachi nke Josef, nnabata nke nwanne nwoke, anyị ga-ahụ ozi ụgha, anyị ga-ahụ eziokwu ndị pụtara ihe, ụgwọ ọlụ nke mmehie, nakwa nrọpụta nke Chineke. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ugbu a ka ị tụgharịa ya n'akwụkwọ Jenesis isi 37. Anyị ga-amalite n'ahịrị nke 12. Jenesis isi 37 malite n'ahịrị nke 12 ruo na nke 26. Ọ na-asị otu a: ụmụnne ya wee jee ịzụ igwe ewu na atụrụ nke nna ha na Shekem. Izrel wee sị Josef, ụmụnne gị ha adịghị azụ ewu na atụrụ na Shekem, bịa, m ga-ezikwa gị jekwuru ha. Ọ sị ya, lekwa m. Ọ sị ya, biko jiele ma ụmụnne gị nọ n'udo, ma igwe ewu na atụrụ dịkwa n'udo. Weghachikwara m okwu. O si na ndagwurugwu Hebrọn ziga ya. O wee bịaruo Shekem. Otu nwoke wee hụ ya, ma lee, ọ na-awagharị n'ọhịa. Nwoke ahụ wee jụọ ya sị, gịnị ka ị na-achọ? Ọ sị, ụmụnne m ka m na-achọ, biko gosi m ebe ha na-azụ ewu na atụrụ. Nwoke ahụ wee sị, ha esiwo n'ebe a bụlụ ije, n'ihi na anụrụ m ka ha na-asị, ka anyị jee Dọtan. Josef wee so ụmụnne ya chọta ha na Dọtan. Ha wee hụ ya n'ebe dị anya, ma tutu ọ bịakwute ha nso, ha agbagide ya izu ọjọọ ime ka ọ nwụọ. Ha wee sịrịta onwe ha, lee, ọka nrọ a na-abịa, ma ugbu a bịanụ ka anyị gbuo ya, tụba ya n'otu n'ime olulu ndị a. Anyị ga-asịkwa, ajọ anụ eriwo ya, anyị ga-ahụkwa ihe nrọ ya niile ga-abụ. Ruben wee nụ ya, napụta ya n'aka ha sị, ka anyị ghara itigbu ya. Ruben wee sị ha, unu awụsịla ọbara, tụbanụ ya n'olulu a nke dị n'ọzara, ma unu esetara aka imegide ya, ka o wee napụta ya n'aka ha, ime ka ọ laghachikwuru nna ya. O rue mgbe Josef bịakwutere ụmụnne ya, na ha yipụrụ Josef uwe ya, bụ uwe mwụda ahụ nwere aka nke dị n'arụ ya. Ha kuru ya tụba ya n'olulu ahụ, ma olulu ahụ tọgbọrọ n'efu, mmiri adịghị n'ime ya. Ha wee nọdụ iri nri. Ha wee welie anya ha hụ, ma lee, ụsụ ije ndị Ishmel si na Gilead na-abịa. Kamel ha na-ebukwa ụda na bam na ma, na-eji iweda ya n'Ijipt. Juda wee sị ụmụnne ya, uru gịnị dị ya mgbe anyị ga-egbu nwanne anyị zụọ ọbara ya? Otu n'ime ụbọchị ndị kachasị gba ọchịchịrị na ndụ m dịka onye ntorobịa mere mgbe m nọra n'agba nke 7 n'ụlọ akwụkwọ. Otu ụbọchị nna m lọtara site n'ụlọ ọrụ, kpọkọta anyị niile dịka ezinụlọ gburugburu tebụl nke dị n'usekwu, ma gwakwa anyị na ya nọ n'ekpere banyere ịgbanwe ọrụ ya. Ọ gwakwara anyị na Chineke nyewe ya ntụziaka ka ọ rapụ ije ozi ya dịka onye ọzụzụ atụrụ na Dayton, Ohio, ebe anyị biri, ka ọ nara ọrụ ọzọ dịka onye isi ụlọ akwụkwọ nke kọleji Cedarville. Nke a bụrụ ụlọ akwụkwọ nta nke ndị ụlọ ụka Baptist nwere. Ihe o nwekwara bụ naanị ụmụ akwụkwọ 90. Ụjọ nke ụbọchị ahụ wetara nye m nọgidere n'ime ọbụna dị ruo taa. Ana m amalite ịgba bọọlụ ụkwụ
nke bụrụ ọchịchọ obi m kamgbe oge dị anya gara aga. Ụbọchị niile mgbe ọmụmụ ihe agba nke asaa gasịrị, anara m ewere igwe m jee ihe dị ka 1 maịlụ na ọkara ka m wee soro n'otu egwu bọọlụ ndị okorobịa. Nna m gwara m na anyị gara hapụ ebe ahụ ma jee na Cedarville nke dị n'Ohio. Amaraghị m nke ọma banyere nke a, ma ọ dịghị ka ihe dị mma nye m. Ụbọchị nke na-eso ya, achọpụtara m ihe kachasịrị dị njọ. Ha enweghị ọbụnadị otu ebe a na-akụzi ihe banyere ịgba bọọlụ na Cedarville. Ụfọdụ afọ ndị gasịrị tutu nke a, otu onye nwụrụ ka ọ na-agba bọọlụ n'ebe ahụ. Ha wee kwụsị ime egwuregwu bọọlụ n'ebe ahụ. O were ha 10 afọ tupu ha wughachi ya. Ị maara, mgbe ị nọ na-agba nke asaa, emekwa mkpebi ndị dị otu a, adịghị ajụ gị maka ihe chọrọ. Enwekwa m ohere ikwu ma nke a ma ọ masịrị m ma ọ bụ na masịghị m. Ihe naanị a gwara m bụ na anyị ga-apụ. Agbalịrị m ime ka obi m sie ike, kama nke a gbawara m obi. Dịka m pụrụ icheta, nke ahụ bụrụ ọgwụgwụ ụwa nye m. Agaghị m enwe ike isoro n'otu egwu bọọlụ. O wutere m nke ukwuu. Ka m na-eleghachi anya azụ n'ụbọchị ahụ nke gbara ọchịchịrị n'ime ndụ m, echetara m na ihe m chere na ọ bụrụ ajọ ihe ka Chineke buru n'obi ka ọ bụrụ ezi ihe nye m. Ọ bụrụ na Cedarville ka m mụtara ụfọdụ ihe ndị dị ukwuu n'ime ndụ m. Ihe mmụta nke okwukwe bụkwa ndị m jisiri aka ike ruo taa. Ka m na-ele ụlọ akwụkwọ kọleji nta nke nna m bụrụ onye isi ya ka o toro bụrụ ebe dị ukwuu ọbụnadị taa. Ọ bụrụ n'ebe ahụ, mgbe m chọpụtara na apụghị m ịgba bọọlụ, ka m matara na Chineke chọrọ ka m bụrụ onye na-akụ egwu basketbọọlụ. Nke a mere ka m tinye ume m niile n'ime egwuregwu ndị ọzọ. N'eziokwu, emekwara m egwuregwu basketbọọlụ awa niile nke ụbọchị. Na nrọpụta nke Chineke, ọ kwụkwara ụgwọ akwụkwọ m niile na kọleji. Ọ bụ ebe ahụ ka m zutekwara nwa agbọghọ ọma nke a kpọrọ Donna Thompson, onye m hụrụ n'anya. O mesịkwara bụrụ nwunye m. Ọ bụ n'ime ụlọ akwụkwọ ukwu ahụ ka m na-elu ụmụ okorobịa ndị na-apụ ma na-efekwa Chineke dịka ndị ọzụzụ atụrụ, ka Chineke tinyere ibu n'ime obi m maka ijere ya ozi. Ụbọchị ahụ nke gbara ọchịchịrị na-agba nke asaa n'ụlọ akwụkwọ adịghịkwa ka ihe ọjọọ ọzọ mgbe ị lere ya anya site n'ụzọ dị otu a. Kama achọrọ m ịgwa anyị ndị enyi m, mgbe nna m gwara anyị n'oge abalị ahụ banyere mkpebi ya nke o mere, nke bụ anyị kwapụ ma kwaje na Dayton, Ohio, amaara m na ndụ m agwụsịwo. N'eziokwu, echere m n'ụwa agwụla. Amaghịkwa m maka gị, ma oge ụfọdụ dịka m na-ele ndụ anya ka ọ na-apụta ihe n'onwe ya, ana m ahụta onwe m ka m na-ekwu ihe dị otu. Ana m asị, Chineke, gịnị ka ị na-eme? Mgbe ihe na-eme na ndụ anyị dịka ha na-eburu anyị jee n'akụkụ megidere ihe anyị chere na Chineke na-eme na ndụ anyị, anyị na-eti mkpu sị, onye nwe m, gịnị ka ị na-eme? N'ezie, echiche ndị a nwere ike jupụta n'ime obi Josef mgbe ihe a nke mere na ndụ ya nara apụta ihe. Ọ bụrụ na Josef akụziri anyị ihe ọzọ ọbụla, ihe ọ na-agwa anyị bụ nke a. Ọ na-egosi anyị ka Chineke jiri nọrọ na-ahazi ihe niile na ndụ anyị, nakwa ka anyị jiri mara naanị ihe nta banyere ụkpụrụ ya nakwa atụmatụ ya na ndụ anyị, ma ọ bụrụ naanị na anyị ga-ekwesị ntụkwasị obi nye ya. Otu onye ode akwụkwọ tiri taa tinye ya, ọ sịrị, ọ bụ naanị mgbe mkpọtụ kwụsịrị, nnụnụ wee kwesịkwa ifegharị, ka Chineke ga-eme ka ụkpụrụ ya pụta ihe, kọwakwa ihe kpatara ya. Eriri ojii bara uru n'aka onye na-akpa ihe, dịka eriri ndị ọlaọcha na eriri ọlaedo dị mkpa n'ụkpụrụ ndị ọ tụworo. Nke a bụ eziokwu. Chineke na-eme ka ndụ anyị pụta ihe. Ọ dịghịkwa mkpa ka anyị ghọta ihe niile dịka anyị nọ na njem ahụ. Ọlụ naanị dịrị anyị nye ya bụ ikwesịrị ya ntụkwasị obi. Nke a bụ ya bụ naanị oke na ọlụ dịrị anyị. Soro ya jee njem na ntụkwasị obi ụbọchị niile. Anyị hụrụ ka Josef na-agabiga nke ahụ. Josef, nwoke na-arụ nrọ, nwoke nke Chineke sitere n'ọhụ mee ka ọ mara na ndụ ya ga-adị ukwuu. Ndị mmadụ ga-akpọkwara ya isi ala n'ihi ọnọdụ onye ndu nke ọ na-aga ịbanye n'ime ya. Ugbu a, Josef onye nrọ ga-ezute otu n'ime ụbọchị ndị kachasị gba ọchịchịrị na ndụ ya. Ka m kọwara gị akụkọ ya site n'ihe ọmụmụ nke a bụ nke anyị hụtara n'ebe a na akwụkwọ Jenesis
isi 37 malite n'ahịrị nke 12. Na mbụ, ọ ga-amasị m ka ịhụta arịrịọ Jekọb. Ndụ Jekọb n'ezie bụ ndụ Josef nakwa ụmụnne ya ndị nwoke. Jekọb ejewe bikuru Leban nwanne nne ya, ebe ahụ ka ọ hụkwara Rechel na Lia. Ọ bụkwa n'ebe ahụ ka a mụrụ ezinụlọ ya. Mgbe ụfọdụ afọ gasịrị, ezinụlọ ya malitere itokwa na-amụbakwa. Jekọb kpebikwara na ọ bụ uche Chineke ka ya laghachi. A gwakwara anyị na ọ hapụrụ nwanne nne ya bụ Leban, ma mgbe ọ hapụrụ lawa, ọ bụrụ mmadụ onye bara ọgaranya nke ukwuu. Ọ bụrụ na ị gaa n'akwụkwọ Jenesis isi 30, ịgụọ n'ahịrị nke 43, ọ sịrị, nwoke ahụ wee gbasaa nke ukwuu, o wee nwee igwe ewu na atụrụ rie nne, na ndị inyom na-eje ozi, na oru ndị ikom, na kamel, na ịnyịnya ibu dị ọtụtụ. Jekọb na Josef hapụrụ Haran n'ụzọ ya ịlaghachi na Hebron. Mgbe ọ hapụrụ Leban na-alaghachi Kenan, Rechel nwụrụ, o wee nọgide na Hebron, obodo nke Isak na Abraham. Akwụkwọ nsọ sịrị na anụmanụ Jekọb mụbara nke ukwuu. Akụkọ nke anyị nwere taa na-amalite site n'ịghọta na anụmanụ ya adịwo ọtụtụ. Enweghịkwa ebe dị na Hebron nke ha ga-ata nri. Ya mere, o zipụrụ ụmụ okorobịa ya 10 ndị toliteworo ka ha jee na Shekem, ebe ha na-enye anụmanụ nna ha nri. Ugbu a Jekọb, ebe ya na ụmụ okorobịa 10 ya na-ahụghị anya ọbụnadị ọtụtụ ụbọchị, ọ kpọrọ nwa ya nke nta bụ Josef wee sị ya, achọrọ m ka ị jee mara ka ụmụnne gị si na-eme, gaa mara ka ha si na-eme, wetakwara m ozi, mara ma ha nọ n'udo, marakwa ma anụmanụ ndị ha gara ịzụ ma ha nọkwa n'udo. Ọ dịghị ike anyị mata ihe mere Jekọb jiri nwee mmasị banyere ụmụ okorobịa 10 ya. Na mbụ, ha na-azụ anụmanụ ha na Shekem. Shekem bụrụ obodo dị egwu. Shekem bụ obodo ebe Jekọb kwụsịrị na nnupụ isi nye Chineke, kama isoro ịsọ laghachi na Hebron. Ọ bụ ebe a ka o wuru ụlọ. Ọ bụkwa ebe a ka a kwasoro nwa ya nwaanyị bụ Daịna iko. Simeon na Livai, ụmụ ya abụọ ndị okenye, were oke iwe ruo na ha were mma agha gbusisia ndị ikom niile nke obodo ahụ. Ugbu a Jekọb zigara ụmụ ya Shekem ịzụ atụrụ ha. Ụfọdụ afọ agasiwo, mana n'obi Jekọb ọ na-echesi, onye maara ma ndị ikom a ma ha ka nwere iwe n'obi ha megide ndị obodo Shekem n'ihi ihe ndị ahụ ndị mere afọ ole na ole ndị gara aga. Josef, biko jee ka ị mara ka ụmụnne gị si na-eme n'ebe ahụ. Echere m na o nwere mmasị na ụmụ nwoke ya nke ukwuu. O nwere mmasị n'ebe ụmụ ya ndị nwoke nọ nke ukwuu. N'ihi ihe ọzọkwa, ọ bụghị naanị n'ihi ebe ahụ nke ha nọrọ, kama n'ihi ihe ha mere na mgbe gara aga. N'ahịrị 2 nke isi 34, mgbe Josef na ụmụnne ya nwoke nọrọ n'otu oge, o wetara nna ya akụkọ ọjọọ banyere ụmụnne ya. Okwu a n'asụsụ Hibru pụtara ihe a mazuru n'obodo, ihe zuru ebe niile. Ọ bụrụ mmehie doro anya megide Chineke. Ụmụ ndị ikom Jekọb abụrụghị ezi ụmụ. N'ezie, eleghị anya, ihe kachasị enye Jekọb nsogbu bụrụ na nke a dajuo ọtụtụ oge. Kwenyere m, dị enyi m, ọ bụrụ na ị nwere ụmụaka ndị dị ka ụmụ Jekọb, ihe niile nọrọ jụụ abụghị ezi akụkọ. Echere m na n'ime obi Jekọb enwekwara echiche nke a, n'ebe ọ bụ na ọ maara ụdị mmadụ nke ya onwe ya bụrụ n'oge ọ nọrọ n'ọgbọ ahụ. Ọ chọrọ ịmara ihe ha na-eme, n'ihi na nke ahụ mere ka egwu dị ya. Enwekwara m echiche a, n'ebe ọ bụ na Jekọb maara ụdị mmadụ nke ụmụ ya bụ, ọ chọrọ ịma ihe ha na-eme, n'ihi na nke ahụ mere ka egwu dị ya. Ọ bụghị eziokwu na ihe kachasị ike banyere ịbụ onye nna ma ọ bụ onye nne bụ icheta ihe gị onwe gị bụrụ mgbe ị nọrọ n'otu ọgbọ ahụ. Ya mere, Jekọb gwara Josef ka o jee leta ka ụmụnne ya si eme. Ọ chọrọ ịmara ihe ha na-eme. Nke ahụ na-eweta anyị na nke 2, nzaghachi Josef. Hụta nzaghachi Josef nke malitere site n'ọgwụgwụ nke ahịrị nke 13. Nzaghachi Josef, ọ sị ya, lekwa m. Ọ sị, biko jee lee ma ụmụnne gị nọ n'udo, ma igwe ewu na atụrụ dịkwa n'udo. Weghachikwara m okwu. O si na ndagwurugwu Hebron ziga ya. O wee bịaruo Shekem. Otu nwoke wee hụ ya, ma lee, ọ na-awagharị n'ọhịa.
nwoke ahụ wee jụọ ya sị, gịnị ka ị na-achọ? Ọ sị, ụmụnne m ka m na-achọ. Biko gosi m ebe ha na-azụ ewu na atụrụ. Nwoke ahụ wee sị ya, ha esiwo n'ebe a bụlụ ije, n'ihi na anụrụ m ka ha na-asị ka anyị jee Dotan. Josef wee so ụmụnne ya chọta ha na Dotan. Ugbu a e nwere ụdị agwa abụọ ndị dị oke mmasị ndị anyị hụtara n'ime Josef, ndị pụtakwara ihe n'ebe a nke anyị gụrụ. Okwu nakwa agwa ndị mekọtara nrube isi ya. Hụta na mbụ nrube isi Josef nke nwere agbamume. Josef maara na ụmụnne ya ndị ọzọ ahụghị ya n'anya ma ọlị. Ha kpọrọ ya asị, nke ahụ ka ọ maara nke ọma. Ọ makwara na ịkpọ asị ya bụ n'ihi ọnọdụ ya n'ezinụlọ dịka onye nwe nketa nke akụ nna ha. Ya mere mgbe nna ya bụ Jekọb gwara nwata bụ Josef, jee leta ka ụmụnne gị si na-eme 10 maịlụ site n'ụlọ ha, obi Josef kwesịrị ịmalite ịtụ egwu. Ọ maara na ya na-eje ịbanye n'ọnọdụ nke ihe egwu. Onye pụrụ ịkọ ihe ụmụ ndị ikom isi mgbaka ahụ ga-eme ma ọ bụrụ na ha hụ naanị ya so ebe nna ha na-adịghị ahụ ya? Ma Josef ajụghị ajụjụ ọbụla. Ọ sịrị, nna m, ihe ọbụla nke ị kwuru ka m ga-eme. Nrubeisi Josef nke nwere agbamume. O wee chee, ọ bụghị naanị na nrubeisi ya nwere ọgbụgba ume, kama nrubeisi ya zuru oke. Hụta ugbu a ntụziaka nna pụtara ihe. Ọ sị, jee na Shekem hụta ka ụmụnne gị si eme. Ma Josef rutere na Shekem. Mgbe o ruru n'ebe ahụ, ndị ikom ahụ anọghị n'ebe ahụ, anụmanụ ha anọghịkwa n'ebe ahụ. Eleghị anya, o chewo n'ime obi ya, ndị Shekem eburuwo ha, ha ejidewo ha n'ihi ihe ha mere n'oge gara aga. Ma ọ nara ejegharị n'ime ọzara ahụ na-achọ ụmụnne ya. Mgbe otu n'ime ndị nwe obodo bịakwutere ya wee jụọ ya, gịnị ka ị na-achọ? Ọ zaghachiri, ana m achọ ụmụnne m ndị nwoke, ha nara enye atụrụ ha nri n'ebe a. Ugbu a ụmụnne m na ụmụnna m, Dotan dị maịlụ 24 site na Hebron karịa Shekem. Tinye onwe gị n'ọnọdụ Josef. Nna m sịrị m jee na Shekem hụta maka ụmụnne m. Ha nọghị n'ebe a. Emewo m ihe dịrị m, emewo m ihe ọ gwara m mee. Ana m alaghachi n'ụlọ. Ụmụaka gị ha mewo gị ihe dị ụta na ndụ ha. Ị maara na ha maara ihe obi gị na-achọ. Ị makwara n'oge ahụ ha ghọwo ndị isi kpọrọ nkụ. Josef jere karịa ozi eziri ya na nrube isi, n'ihi na ọ maara ihe obi nna ya na-achọ. Ọ maara ihe bụ agụụ obi nna ya. Ọ maara na nna ya chọrọ ịmata ma ụmụ ya ma ha nọkwa n'udo. Otu onye kwuo n'ụzọ Josef jiri mee ngwa ngwa eziokwu nakwa ime ihe ọbụla na nrube isi bụrụ ihe pụtara ihe na ndụ ya karịchasịa ihe ndị ọzọ niile. Ọ dị mma, nke a na-akpọrọ anyị ruo na mpaghara nke 3 n'ime akụkọ a. Anyị na-ahụta na mbụ arịrịọ Jekọb nakwa nzaghachi Josef. Ugbu a hụta nnabata nke ụmụnne ya nyere ya. Enwekwara ọtụtụ ihe ndị e nwere na nnabata nke ụmụnne ya nyere ya, ihe ndị dị mkpa na anyị lebara anya n'ime ha. Ka anyị hụta ha otu n'otu oge. Na mbụ, hụta izuzu ụmụnne ya gbara megide ya n'ahịrị nke 18. Ọ sị, ha wee hụ ya n'ebe dị anya, ma tutu ọ bịakwute ha nso, ha gbagide ya izu ọjọọ ime ka ọ nwụọ. Ha wee sịrịta onwe ha, lee, ọka nrọ a na-abịa, ma ugbu a bịanụ ka anyị gbuo ya, tụba ya n'otu n'ime olulu ndị a. Anyị ga-asịkwa, aja anụ eriwo ya, anyị ga-ahụkwa ihe nrọ ya niile ga-abụ. Hụtara mgbe Josef na-abịa, ha hụrụ ya site n'ebe dị anya. Otu onye pụrụ ịsịkwa, kedu ka ha jiri mara na nke ahụ bụrụ Josef? N'ezie, anyị maara Josef yiri uwe mwụda ya nwere aka na-abịa, uwe ya nke na-acha aka aka. Uwe ahụ pụrụ iche site n'ihe ọ bụla ndị ọzọ pụrụ iyi n'ahụ ha. Ị pụrụ ịhụta Josef site n'ọtụtụ maịl ka ọ na-abịa. Mgbe a hụkwara Josef, ngwa ngwa obi ha nke dị njọ malitere ịtụ ụkpụrụ ka ha ga-esi wezuga mmadụ ahụ nke ha kpọrọ asị site n'ezinụlọ ha. Nke a bụrụ gị oke mwute ma ọ bụ otu ihe nke mere n'otu ntabi anya nke kpọpụrụ Josef site n'ezinụlọ? Ọ bụrụ ihe ọjọọ nke ụmụnne ya chere n'obi ha ma kpachapụkwa anya mee. Mkpebi ha bụrụ itinye ya n'olulu. Anyị na-aghọtakwa
dịka anyị na-amụ akụkọ nke oge ahụ na olulu ndị ahụ n'ime ọzara bụ ndị e mere maka ichekwa mmiri. Ha nwere ebe dị nta nke esi emeghe ha n'elu, ha banyekwara n'ime, nke mere na ọ bụrụ na etinye mmadụ n'ime ha, ọ ga-adị ike ka onye ahụ si n'ebe ahụ pụta. Ha na-etinyekwa nkume n'ọnụ olulu ndị ahụ, ma ugbu a enweghị mmiri dị n'ime ha. Ndị na-eme nchọpụta maka ihe ndị mere n'oge ndị gara aga mere ka anyị mara na ahụwo ọtụtụ olu dị iche iche na mpaghara ebe ahụ. Ha kwukwara na olulu ndị ahụ nwere ọkpụkpụ ndị egwupụtara site n'ime ha. Ya mere agụgụ ọbụla adịghị n'okwu a nke bụ na ụmụnne ya tụrụ ụkpụrụ igbu Josef. Ha tụrụ ụkpụrụ ime ka ọ nwụọ n'ime olulu ahụ. Ugbu a ụkpụrụ ụmụnne ya ka otu ihe nke juru anya megidere. Nke ahụ bụkwa ndụmọdụ nke Ruben. Hụta ahịrị nke 22 akwụkwọ nsọ sị, Ruben wee sị ha, unu awụsịla ọbara tụbanụ ya n'olulu a nke dị n'ọzara, ma unu esetụla aka imegide ya ka o wee napụta ya n'aka ha, ime ka ọ laghachikwuru nna ya. O rue mgbe Josef bịakwutere ụmụnne ya, na ha yipụrụ Josef uwe ya bụ uwe mwụda ahụ nwere aka nke dị n'arụ ya. Ha kuru ya tụba ya n'olulu ahụ, ma olulu ahụ tọgbọrọ n'efu, mmiri adịghị n'ime ya. Ha wee nọdụ iri nri. Thomas Fuller kwuru okwu banyere nke a. Ọ sịrị, n'obi dị aṅaa ka ha pụrụ iji kwee amara? Ọ bụ tutu ha rie nri ka ọ bụ mgbe ha risịrị nri? Arịrịọ ya ka ha mere ya ebere bụrụ ihe dara na ntị ike. Ọ bụkwa nye ntị ndị a dị ike dịkwa egwu ka Josef banyere n'aka ha. Ka m rịọ gị ka ijide aka gị n'isi nke 37, hụta ahịrị 21 nke isi 42. Mgbe e mesịrị, dịka Josef bịakwutere ndị ikom ndị a, ha chetara ihe nke na-edeghị n'isi 37 n'ebe a. Ọ sị, ha wee sịrịta onwe ha, n'ezie ndị ikpe maworo banyere nwanne anyị ka anyị bụ, n'ihi na anyị hụrụ mkpagbu nke mkpụrụ obi ya mgbe ọ na-arịọ anyị arịrịọ amara, ma anyị anọghị. N'ihi ya ka mkpagbu a bịakwasịworo anyị. Ya mere anyị maara ugbu a na mgbe ha nọdụrụ n'ebe ahụ na-eri nri abalị ha, ha nara n'olu akwa nke Josef site n'ime olulu ahụ, biko unu egbula m, biko unu ewepụla ndụ m, biko unu wepụta m site n'ebe a, akpịrị na-akpọ m nkụ, agụụ na-agụ m. Ha gere ntị ma ha emeghị ihe ọbụla, n'ihi na anyị hụrụ mkpagbu nke mkpụrụ obi ya mgbe ọ na-arịọ anyị arịrịọ amara, ma anyị anọghị. N'ihi ya ka mkpagbu a bịakwasịworo anyị. Ana m ekwu na ndị a bụ ụmụnne Josef. Otu onye kwuo, ọ sị, ị gaghị atụ anya inweta ihe dị mma karịa nke a site n'aka ndị ikom ndị kpochapụrụ otu obodo. Eleghị anya ha agaghị akpọ ya oke ihe, bụ akwa nwa okorobịa onye ha kpọrọ asị. Ọzọ, Joseph Parker, onye mkpọsa oziọma nke ọgbọ gara aga, chetakwara anyị na ha niile adịghị iche site n'onye ha na-eso na ndụ. Joseph Parker kwuru ụkpụrụ ha nke gosiri ụzọ ndị mmadụ ji emeso ọnọdụ nke kpasuru ha iwe. Ha hụrụ onye na-arọ nrọ ma ha apụghị imetụ nrọ ya aka. Ha na-eme ka onye mgbasa oziọma ka ọ gbaa arụkwaghị m, ma ha enweghị ike ọbụla imetụ nrọ ya aka site n'ịchụpụ onye nke Kraịst site na gburugburu ebe obi. Ma n'ikpeazụ ha chọpụtara, dịka ụmụ Jekọb chọpụtakwara, na iro bụ ihe ọjọọ nke na-emegide onye nke na-ebi n'ime ya karịchasị ya. Echere m na gwa ụmụ unu ebe a na mbụ banyere otu ihe ọchị nke merenụ, banyere otu nwa okorobịa onye ike gwụrụ ịgụ banyere ajọ ihe niile ndị a na-edo oge niile n'ime akwụkwọ mgbasa ozi gbasara ise anwụrụ. N'ikpeazụkwa, mgbe o chere echiche ọtụtụ oge banyere ya, o mere otu mkpebi nke dị ike banyere ya. N'eziokwu, ọ kwụsịrị ịgụ akwụkwọ ozi ahụ. Nke ahụ bụ ụzọ ndị mmadụ si eme mgbe ihe dị njọ. Kama ime mkpebi banyere ihe nke ha kwesịrị ịkwụsị, kama ịkwụsị ihe ọ bụ nke ha kwesịrị ịkwụsị, ha kpebiri na ihe ha ga-eme bụ ịkwụsị ihe nke ha na-ekwesịghị ịkwụsị. Ọtụtụ ndị mmadụ n'ụlọ ụka, n'ihi na onye ọzụzụ atụrụ na-akpọ mmehie ha aha oge niile, mkpebi dị ike ha mere bụ ịkwụsị ịga ụlọ nzukọ ahụ. Ọtụtụ ndị mmadụ, n'ihi na onye ọzụzụ atụrụ na-agwa gị oge niile
ma ọ bụ ị na-anụ oge niile na mgbasa ozi ikuku redio, wepụ aka na ajọ ihe, wepụ aka na nke a, wepụ aka na nke ọzọ, kama ime mkpebi iwepụ aka na ihe ahụ. Ihe ị ga-eme bụ ime mkpebi siri ike, ịkwụsị ige ntị nye ozi ahụ, ịkwụsị ịga n'ụlọ nzukọ ebe ahụ bụ ebe onye ọzụzụ atụrụ na-atụ gị mmehie gị n'anya. Esi enyi m, ọ bụ ihe a ka ụmụ Jekọb mere. Kama ime ezi mkpebi banyere ihe ha kwesịrị ime, ha were aka ha fachie ntị ha nye arịrịọ niile nke nwa okorobịa. Ha gara n'iru n'ajọ ihe nke ha kpebiri n'ime obi ha ime megide ya. Ụmụnne Josef rara ya nye. Ma ozi obi ụtọ ka m nwere n'ebe a, ọ bụ aṅụrị nye m na ihe ndị a niile nke mere na ndụ Josef, Chineke mere ya n'ezi ebumnobi. Amaghị m ihe na-agabiga, amaghị m onye rara gị nye, amaghị m mmeso nke a na-emeso gị, amaghị m ihe ike nke ị hụtara onwe gị n'ime ya. Ma esi enyi m, ọ bụrụ na ị na-eguzogidesi ike n'ikwesị ntụkwasị obi n'ụkpụrụ nke ezi omume nakwa na ntụziaka nke Chineke, achọrọ m ime ka ị mara na ihe niile nke na-eme n'ime ndụ gị bụ n'ihi ezi ebumnobi nke Chineke nwere banyere ndụ gị. Anyị ga-aga n'iru n'isiokwu a nke bụ ụmụnne ya rara ya nye, dịka unu na-atụgharị uche n'ime okwu ndị a. Ka onye nwe m gosi unu n'aha Jizọs, amen. Ka ngọzi na amara Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwaanyị sitewo n'okwu ya wee gọzie gị. Nwere otu nwanne na-apụghị ịrara nye ma ọ bụ megbuo gị n'ụzọ ọbụla. Ọ nakwa ya agharịpụ na enyemaka ya. Aha ya bụ Jizọs. Haleluya. Ọ bụrụ na ị chọrọ ugbu a ka ọ bụrụ nwanne gị, soro mkpe ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a, amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ọ bụrụkwa na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasịkwa m ka ị nọnye anyị na-agba nke abụọ ya. Dịka ị na-eme nke a, ka ebube na ngọzi Chineke bara n'ụba n'aha Jizọs, amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477, ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs, amen.